42 years ago. How old are you? 24 years. They got more than Okay. So we ask God to bless this journey so far, 42 years, with the same man, with the same woman. To say that it's so difficult to live together. We are demonstrating that with God all things are possible. We ask God. Didn't take what I 42 years ago. Didn't take what I where you Somebody I think you better see care. I mana kahwike mana ihe dị mma aga na-ahụ n'anya ruo mgbe Chineke jiri nabata ekwere ndị nkwa na ga-akwụdosi ike n'ebe nọ mana ọnwụ mana arụ isi ike mana ọya mana ihe dị mma mana ihe isi ike ruo mgbe ọnwụ kewara. So here they program, you can put your also. We ask God to bless this of us. The same way all of you, so those who are married, all you are going to work we pray God to renew this commitment to be there for each other. At this new stage of your life, Kachileke wura ahụike, n'ogologo ndụ, udo, maka ndị rute n'ụlọ. Ka Chukwu gọzie unu site n'ịgọzi ụmụ na site n'ịgọzi ụmụ ụmụ. Ka ihe ọbụla gị mụrụ tinye n'aka ka ọ gaziere unu. Ka projekti unu bụ n'obi n'oge ugbu a ka Chineke mee ka ọ gaziere unu site na Kristi onye nwe anyị. Ahụike ịhụnanya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Kụọ n'aka. Yeah, thank you for putting up with me. Kụkwa n'aka ọzọ. Thank you, sir. Thank you, Father. Daalụ ndewo. Gak nanti. Ndị be anyị n'ụlọ ụka Igbo a bịara taa, ọ nwere ndị na nwunye lụgoro afọ 40 apụtara n'ihu fada wee kelee ha, ndị mmadụ wee kọrọ ha aka, ha wee kpọkwa ajụkwa ma ọ nwere ndị na nwunye lụrụ ọgụ, mana ị gaghị atụ anya na ọ nwere ndị ga-ebilite. Ndewo na ihe a bụkwa ụka Igbo Atlanta, Igbo Catholic Community of Atlanta. Abụ m Amaneze JJ Azi. Ndewo ka a na-agakwa n'ihu.